Ndewo, no, and welcome to your week 27 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers. And every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Aga m amụta Igbo. I will learn Igbo. Repeat after me. Aga m amụta Igbo. Aga m amụta Igbo. Aga m amụta Igbo. Number 2. Aga m ekwu okwu. I will speak. Repeat after me. Aga m ekwu okwu. Aga m ekwu okwu. Aga m ekwu okwu. Number 3. Gịnị ka ị ga-eme? What will you do? Repeat after me. Gịnị ka ị ga-eme? Gịnị ka ị ga-eme? Gịnị ka ị ga-eme? Number 4. Ebee ka unu ga-aga? Where will you all go? Repeat after me. Ebee ka unu ga-aga? Ebee ka unu ga-aga? Ebee ka unu ga-aga? Number 5. Anyị ga-agakọ ọnụ. We will all go together. Repeat after me. Anyị ga-agakọ ọnụ. Anyị ga-agakọ ọnụ. Anyị ga-agakọ ọnụ. Number 6. Aga m anya moto. I will drive a vehicle, or I will drive the car. Repeat after me. Aga m anya moto. Aga m anya moto. Aga m anya moto. Number 7. Ha ga-abịa ịleta anyị echi. They will come to visit us tomorrow. Repeat after me. Ha ga-abịa ịleta anyị echi. Ha ga-abịa ịleta anyị echi. Ha ga-abịa ịleta anyị echi. Number 8. Anyị ga-eri nri. We will eat food. Repeat after me. Anyị ga-eri nri. Anyị ga-eri nri. Anyị ga-eri nri. Number 9. Gịnị ka unu ga-aṅụ? What will you all drink? Repeat after me. Gịnị ka unu ga-aṅụ?
Gịnị ka unu ga-aṅụ? Gịnị ka unu ga-aṅụ? Number 10. Mmiri a ga-adị? Will there be water? Repeat after me. Mmiri a ga-adị? Mmiri a ga-adị? Mmiri a ga-adị? Number 11. Aga m enwe nwanne. I will have a sibling. Repeat after me. Aga m enwe nwanne. Aga m enwe nwanne. Aga m enwe nwanne. Number 12. Aga m enwe ego. I will have money. Repeat after me. Aga m enwe ego. Aga m enwe ego. Aga m enwe ego. Number 13. Anyị ga-ahụ ọzọ. We will see again. Repeat after me. Anyị ga-ahụ ọzọ. Anyị ga-ahụ ọzọ. Anyị ga-ahụ ọzọ. Number 14. Ha ga-abịa echi. They will come tomorrow. Repeat after me. Ha ga-abịa echi. Ha ga-abịa echi. Ha ga-abịa echi. Number 15. Anyị ga-aga ahịa echi. We will go to the market tomorrow. Repeat after me. Anyị ga-aga ahịa echi. Anyị ga-aga ahịa echi. Anyị ga-aga ahịa echi. And that's a wrap for this week. 15 sentences from week 27. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.